lenka ndebele banka ụmụaka bụ ife ji aka ka ọ ga-aba chọọ nwoke avụrụ ya ka ọ menụ nwoke ka obi dị ya mma ka emeli ndị iche ibe m ọ dị mma na nwoke nwụrụ ma enwere ife ụmụ ya wetara si na ife nnaba debeleba ọ kakwana mma mme ya ka si kwuo akata bịa ichie ibe m Kazi nke ya kwụzi afụzighị n'ime a na ebe a na ichie ibe m ọ bụrụkwa n'ibe m bụ n'obi a na-akwadobe ibe ahụ akọ na-arọ na-abịa na arụ erubeghị nwoke jikwa n'anya agba ogige ibe o nwere achị nka mmadụ bụ otu anya na ana malụzie m ruo na-atụ aka akwa adịkwa ka ya alụ ife na anama arọma ọ na anama mana ị na-afe ekwu na egote iche mmadụ elu nọ na ebe a na-akọ ọrụ echiche mụ na ya bụrụ ọ bụrụ ibe iche ka m chere ebe ka ego dị ewu ọ na-adị n'ụlọ akpụrụ mbekwu jebe ahịa mba enwere m ego ịlụ ụlọ ma ichie ibe m ka nkọrọ ibe mere ime ibe mere mba akwa na onye nze ka ịbụ ka nje akọrọ achọrọ m ile ovu akụkụ ala were ovu akụkụ debere ụmụaka adị ama mụsị achọrọ odogwu afọrọ ya ka favịva ji aka wee mee odogwu ka ọ naba na ndokwa kedu ibe ọhụrụ ọ ji abụ mbọchị a chọrọ nwoke afọrọ ya mana enwe ibe ji aka chekwalụ ile a na niile a ewee kwuo ozu so ị na-akwụdo ife na-eme n'obodo a kedu ife na-adịra na akwamozu abịa na-eme ya ọrụ ibu ọ na elesizi ya ụmụaka oyi ebu ọnụ nke bụzi na mmadụ nwụrụ ma ele ana ma si akwa n'ozu akwamozu na-enwere ife ọgwụ ekpegide ya ọrụ ogbe etu ya aghọtara na ebipụchikwa na aka rapụrụ ụmụnne olu ebe anyị ebido aka onye bụ nwoke nwụrụ ụmụ abụ ibe ji aka wule ya wee kwa anya obi adịkwa ụmụaka mma ichie ibe m onye m na m ma agwa ya na onye nna m gwa gị kwe mana ife dị iche na fana abụ ekwenye ichie biko ọ ka mma niile la na wele ego anyị ụmụ nwoke na-aba anyị mụtara n'ụlọ fe were ya wee tie ife anyị eme wee bụrụ mmadụ and ịnekwa ya n'ime nke a bụ ofu nke ịbụ ọkwa ịnwụrụkwa fama nyekwa ugwu karịa ịnụ karịa otu mmadụ na-atụrụ anya ichie ka wee ya ghọtara ibe onye na-amarọ karịrị ya ọka arụ anya unenu gba ijijigharị ichie ife ihe na-achị ile kịta nwụkwa aka ọ dị n'anya nke n'anya ịgbaghị eziokwu akawo onye ọka alụ nnabazi emesịa ka aka mma gị debe emesịa ka anyị fụo anyị afụ otu aka echiche unu dị n'obodo a mmadụ na-atụ ọla ibe dị ya mma ọ ga-eme unu ebulu obi amụsu tinye n'ime ya ma nyerela ana mụ na igotere ana nlechie fa lee ya fatotava gote nke fa ọ dịka ka mbụ wee gba mbọ gote ana mma akawo amara na obi ya dịrọ mara be m amara na echiche ya dịrọ m ebe m nọ ovu ana nke m nwekwere ọngị nwa nke nna yi ezumori ala ibe onye nwegbu onye mkpa ma ya egbu n'egbu ndị ovu obi vụrọva
onye kachukwu gbagodu m ibe ahụ ịgbalị m gwekara aga lotekwara m ya ọzọ isi mmadụ ozi ugboro na-agbaba akọkọ ọgwụ na-ekwu bụ na enekwanụ m anya ọfụma nekwanụ ga anya ọfụma na-afụ na nwoke adịchazi ka o si adị mgbe na-asụ etu ọbụla m agụchago n'unu akwụkwọ fọza nke mahadum ego a ga-eji wee nke mahadum abịa na adịrọ ifugo n'ubi fụ ọba so menecha anya sị mba na ọka mma karịa m nwee nọ na obodo anyị na ọka mma na m gaba ọlụ oyibo achọrọ m ịga ọlụ oyibo ọ bụrụ Ọnịcha bụrụ Enugu bụ Lagos ka m ka ntinye isi gasụkwa m ka ụmụaka ibe m ifensi ka m gwa gị obi m adịgoli na ọka m gwasị ya ga-agwa ka m enu alọ ide m mana enwere ibe nchọrọ ịgwa ya ịmụ ije ọrụ oyibo nna ya nọrọ ebe ị na-eje o nwere nwanne ị nwere ikwu anọrọ ibe anọ kedu ka ị esi wee ghọla ada ọgụ abụ onye na-agwa m okwu ọgụ ọbụla ị na-ekwu ihe ọgụ ọbụla mgbe niile si na ilu ọdụ otu a nlakịta asef wee gaba ụlọ oyibo nke gị gbam ọ ife ikwu ihe m na-ekwu bụ na achọrọ ka nchekwa nke m pụọ a na-eli nri ebe ahụ a na-aṅụ mmiri a na-ata aja m pụọ nsorofa ma ife ọbụla ha na-eme ebe a na-agwa ya ebulu m tabịa egasị na m ga-agwa gị ma enwe ife ọzọ aka m esi ka m lee ụdọ ana na-abụ nye ya ego mana nna m ma nna m ndị nkwudo agwago m agwa na ego a na-abara uru igbo bụ na iwere ego a na-tinye n'ime mgbalị ọkacha ndị ka na-ebido nne m elekwuru ana nwanna m elere ana m enwere elere ma anyị zitekwuru ego enye m ntinye isi bịa ketawa ahụ esi abụrụ mmadụ ị ga-abụ mmadụ ọ ga-abalị ebunu nọ n'ụlọ ọ nọzara ejeri agha ụgbọ na ucheoku nọ na-abịa n'azụ ma ucheoku nọ n'ụlọ onye kachukwu butele m ọjị m ka nkọnye ya ọfọ nna na akọnye m ya ka bụ ije wee gazie ya akụkọ onwe onye dumuje mgbe nke m ji nwa nwoke agbabi aja nwa amụọ nwoke ụzọ atọ emebe ji yipụ ihe n'ụkwụ ị na-arụrụ nwata awụ nọ n'igbo okwute aka ibudoli azụ awọ aka ka ọ mara ibe dị iche na azụ awọ n'okwute ebe a bụ ntọala onye na-ekwu eziokwu ọzọ n'okwu n'ala ụda gwa nna anyị okwu ose m ọkadị ọjị anyị nwa gbazukwu ịnọ ozuru ezu owe arọbụlagụ ndị ichie ogwugwu nna m ba ndị nyere m ike nga ji bụrụ mmadụ akpọnugo m ụlọ okwu na-azara m n'ibe na-eme ka akọọlụ unu bụrụ onye ka chukwu nwa unu jekọ ọrụ oyibo onye ka eje ọrụ oyibo kpata ụwa
nnekwu ego ka ị ga-enweta onye gote iwe ọnụ ana nke nnekwu ọnụ ka ị ga-eli na ọchọ nke ya bụrụ anya ukwu ka ọ bụ ihe ejeta ego ihe ejeta ndụ ihe ejeta isi nka ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi maka na amalị mụ na mpi ọbụla piolu nnewu a na-afadoro nwa ya na mụ nwa atagonye bụ afụwarịa bụrụ mmadụ gị nwa ya ejebughakwuru mmadụ azụ m ụkụta azụ m ya ka iru m mma na ya ka ya na-agbasi mbọ ike nwoke pụta ya gba mbọ mana ọnwụ mana ndụ na mmadụ ga na-eme ibe o ji bụrụ odogwu nsi na ilo nwoke ya fụrọ yi biro nwaanyị ya fụrọ yi ndị osochi egbu ya fụrọ yi ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi nwoke kuru yi ka nwa nwaanyị kuru yi ka nwa ndị ori ya fụna yi ndị ori na-achọ nke ọ bụrụ ọfa nwa ya fụrọ yi agụ ụmụnna ya fụrọ yi uke mberede okporo ụzọ ya fụrọ yi mgbachi mmụọ ya fụrọ yi nwoke kuru yi dị ka nwa nwaanyị kuru yi dị ka nwa si na ọ ga-adịla mma nweziwa nkachi elu ya na ebe ọma ga-esoro ihe ogologo ngwa metụ ya aka ka anya na eke oye avọ nkwọ onye bụ ụbọchị nọdụ na-abịa nọ ọ ka esi eme bụ ụbọchị ọ dị mma ọgwụ ọjị otu a ka esi eme ikpesi ekpere awapụrụ ndị ichie ọjị ka o wee bụrụ na ibe ekpere na ba analụgị ya ma obi akụ na ya akụ ebe ọ bụla ị na-eje ọ ga-adịla anyị mma gekwentị ka m gwa gị ibe a na-agwa nnekwu mmanwụ bụ anya na ofu mkpụrụ okwu ezikwara mmadụ atakwa n'ọnụ ndị be nna ya na-atarụ maka izele ndị akọghori chụwa na ya achụta ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma nna m ngologolo ngada abalute na nke ọnụ owu enwere ego batalụ obodo a sị ka abịa tụke ya ka na-eje na ikike bụ oge ọbụla gị na ego ụtụtụ gị na ego echiche gị na ego anyasị gị na ego ọ bụrụ ego ka m ji nụta ya amaghị mụ ego ọrụ ego ka m ji nụta ya ego dị mkpa n'ọnwụ ego dị mkpa na ndụ ego dịrịrị mkpa etekwa m ntị ọfụma dee nye ede na ana n'obi gị anwakwana anwa chezo ebe nsi gwa anyị na anyị esi weta ego adị ama ama ya n'ibe m kwuru nke ọbụla gị na ego gị bụ nwoke ụtụtụ ego efifie ga esi ego ife ụwa na-ezukwala ifu oke
nwanne m nwaanyị na-eme ọba akwa n'uru maka ife mee na-emego ihe emezi kịta bụ ka ị chọzi otu a esi wee nye ya Uju nne mọrọ ikwe ya ga-eri ka ọkụkọ nkopụ ala tige nne m mba ọ bụkwa ihe nkwu nne mọrọ ikwe ya ga-eri ka ọkụkọ ekwukwa m na ọ bụ ọkụkọ ihe na-ekwu m na ebe ọ bụ na ịbụ nwaanyị ịchọọ otu ọbụla enye ya maka onye mabụ ihe nke ka mkpa ngwukwu ala tige ya oshi maka ọmụta nwa Nneka mmụọ Nneka nke ịmakwa ga-eli nne m ka ọkụkọ onwe gị inwe nwaanyị ka ịbụ onwe gị idebe ikecha anya ga-abụ ahụ echi ihe ebe gị a ga-elirila nne m ma ahụ ihe m ga-eme Nneka maga ahụhụ nke ime nke ebe ọ bụ nwaanyị gị onwe gị idebe onye ikwu ngwa nọrọ ji anya ga-abụ olewe maka ị ga-ahụ mgbe m ga-eli nne m ọ ga-akọtara ndị ọzọ ama eli nne m kwa anya kwari ugwu rule ya anya maka ọ mụtara m ndị ma bụ onye a ga-egwukwu ala tiri poshi otu ahụ ma ị hụghị ihe i mere ime nke ị hụrụ aghọtazikwa ndị ị ga-aghọtakwa na ihe na-enwe iso na hapụ iwu na a ga-eliri anya ndị maka enyi ya ebe ọ ihe anyị na-ekwu ngwa nọrọ Jos jiri anya ga abụọ n'ụtụtụ ndị ichi ọjị ka njiwo agụpụ ụzọ agụpụ ọnụ agụpụ ụzọ ọ na-akpụrụ maka masị m ọzọ sọpụrụ ọkwa na ọkwa nnọkwa nwaọbịa eteta ọjị o na oyeta ọjị agwọta ọjị mkpọta ọjị ndị nna nna anyị bịa taa na ọjị ya gbugbo onye jebe ya jeruo onye naba ya na luo o jebere weta eweta nke dị mma na asị ibu ikere abụ nkụtụ ya nwere nke kụtụrụ ibi ya o ji akwụnye ekwe nchi ya na-aya ọgwụ elu ibe a na-ekwu bụ ka amaka meli nwoke amaka meli nwaanyị Chukwu wepụrụ anyị iwe ike na iwe iwe ọnụma obere ọba na nnukwu ọba Chukwu onye ọdịra bịa enyi na asị na ọzụ nsụ mbụ abịa onye zụta ibi ya azụta mkpagbu nwoke akpagburu anyị mkpagbu nwaanyị akpagburu anyị obere bụ mmadụ ga-egbu onwe ya akwanye aka anyị na-ekwu nke anyị ma ya mara anyị ibe onye ma ya mara akpasusu onye ọnụ n'ọhịa anyị na-ekwu wesi na udo ga-adịrị nwoke dịrị nwaanyị n'okwu na onye agbọ Ichi Onubogu ọnọkọ nso ichi akawo esi ka ịbịa udo dị abụ m gị nnọọ n'obi nnọọ ị na-ekwu okwu ọma maka m ị na-ekwu ezigbo okwu maka m ana m esewa ọjị ọjị adọ ala aka na ntị ichi ibe m na-eke na ọjị ke na ọjị ahịa ọ bụ nwanne m ọsọ ahụgoro m ọsọ ya na ọjị o siri nke a kagbuo onwe ya n'anya ndị be ya ala Ichi Onubogu enekwa na nna anyị ọrụ anwụsị anwụrụgo akwanụ na mgbede nya ka nya bụ ibe feba mụlite na nya na mgbede nya emekwa nke bụ okwu na ụmụaka kwuru na ya akwụ ya nkịta nke eji pamadimenu aka mma je m ibe mmadụ ka a na-amị azụ aka mma onye nwụrụ ebuli ya kwanye ozugbo kpachapụ ya onye nwe sokwu ibie echiche dị mma ọ bụ etu a ka m si wee nwe aṅụrị mgbe nọ gbasara ya sị na ama na mgbe na-etere aka na onu owu ya akpọ n'anyị ka anyị gbakọ ya ọnụ atụọla ọrụ maka ọkpụkpụ ya na-aba okwu ọnụ owu ka nna egekwuzi ntinye akpọ ka anyị jee mmadụ ọbụla ụmụazị ọ ife anyị chọrọ maka na ndị ifo evụla a na-eri na-ama ọsọ nnu aṅarị ya ose ṅarị ya gbam dị mkpakọ egwu enwe nwoke eji mara igwe
Ejikwa okwu dị n'ebe anyị kwuru. Okwu Onubogu. Ya ka anyị na-egezi ntị. Ọkwari mgbe anyị lụrụ ya mara ife ndị ọja na ndị ọkwa ọdụ na-egbu. Ebelebe gburu. Ọhụ agwa anyị ya dị ome. Ụmụ ọrụ ahụ si agbalị ka o mee ya ngwa ngwa. O mee nọ ngwa ngwa na tụkwasị ndị dị mma. Ana m eje n'ichezọrọ n'ọta anyị ka Onubogu kwupụtara igwe okwu gwara anyị nzukọ ndị ichie. Ifu na-eje ọdụkwa na mma ma nsogbu adịkwa n'obodo anyị. Echere m na enwe ife dị njọ. Ọ dị nke ọma ka ụmụ ọrụ aṅụsị achọghị itinye akwamozu nnaba wee chọọ ka kọọlụ ndị ichie ka mgbalị mbọsị etinyela ya. Dibe. Ngada mmadụ. Ọ kwara n'ụlọ gị ka m na-abịa ihe a. Ọ dịkwa na mma. Ọnụ maka ihe ahụ mụ na gị kwuru. Echetago m ihe menụ bụ na iya agba mbọ ka ị na-enu nne emezi atụbalụ maka ịkwụ ya. Nwaanyị ka enyi enya onye nwa anwụgo. Emezi atụbalụ ka a ga-esi wee kwụ ya. Nna ọnụ onweghị ihe ị ga-enye nwunye ka ọra na iweri enyi ka o weri ewe na-eme n'ihe o kwesịrị ime. Onye a bụ nwaanyị. Nya na nke a na-ekwu na ịghọtara ya. Nsị jee nwaanyị ka enyi enya enisizi anya ya na-akwaba n'atụalụ ka a ga-esi wee kwuo ozu. Ọ bụrụ isi m kọọra na ego ọ na-adị nsisi jee na enye ga-adọrọ n'aka kịta. Nwa ka anyị sisi jee na enya eme ka ewelu nwayọ wee kwabanya bụ ozu. Aka akpa ụmụaka na-akọ akpịkpa. Na gaba kene. Ọ bụ iwu bụ na mmadụ ga-agụ akwụkwọ tupu onwe. Onye dịka ọ bụ mmadụ bunyere ya echiche a ka ọ bụ ife icheta n'obi gị ka ị jụọ m. Papa, onwe onye bunyere m echiche a kama papa, achọrọ m ka m gụọ akwụkwọ, nwee ego, baa ụba, na-ewu ewu ka nwoke a na-akpọ Chinua Achebe. Ị ga-akpata nyaba ego. Ma ibe dị mkpa maka inwe nyaba ego na iji enwekwu ya ka ọ ga-abụ mbọsị a chọrọ nwoke afọrọ ya ibe a na-eme. Ị ga-akpata nyaba ego. Papa, nwa ego m ga-egotere gị ụgbọelu. Ya dịka gwa m ị ga-egolu m ụgbọelu, ị ga-egokwa nne m ya, ị ga-akpata nyaba ego. Ndị mmadụ na-ekwu maka eluigwe oge ọbụla, mana ndị a mara ka esi aga eluigwe a. Nna anyị ka ihe nke nọzụ otu a n'ụtụtụ ọ gị nọzọ mkpata ọ gị nọzọ nwunye m ọnụ nkwụ bịa nọla mgbe mmadụ ya ezuru inyọ ike n'ụna oge niile ibe na-echekwala ebe ụmụ ọrụ ahụ si wee mapụta ụdị
ego fa mapụtara wee kwa nna ba kwachapụ ya bịam ara mụchi ejebego n'igwe ọra mụchi ejebego n'igwe fa akwagogo ihe n'igwe ara mụchi ejebego n'igwe ikirikata mmadụ mbọsị nke m dịkwa n'ụdị a ọ ga-aka mma mana nna anyị na fa lesiri anyị niile fa nwere wee mee mmemme akwamozu na fa ị mana kịta m na anyị na-ebe enwee ezi ofu mkpụrụ anyị ọzọ fa gara okwu a na ka ị na-ekwu na valesia na valesia nwere ọ gbasara ibe onye nwe bụ onye mkpa ma ya egbu ya valela anaba were akwa usu kwachapụ nnaba na-ekwu okwu ole ana lelere ana banye lezi ala ka esikwa nwoke a nwere ọnọdụrụ ya mma gbago onye n'igwe nna chelu wetu obi maka ụmụazị a na-akara ụmụam kedu ebe ha ga-ebi ọ ga-ebi n'elu efere na-eji banye ebire nna ya nugo wepụrụ ego m ego a na ebe ọ bụla vala rụọ ebe a chọrọ ịrụ ibe m na-ekwu dịrị ka anyị si wee mee nke m ọkarị nke ọra m so na-akọrọ m ụmụaka ebe ya ebi na ebe ya ebi ruo ka echichi ụmụ nwaanyị na-echere ọkwa ka echi mmadụ nwụrụ ka ị ka ya esi wee akwabazi mmadụ akwa anya dịka ọkụkọ nwụrụ nnabadebere m ana aha na were ọkwa nnaba jebe n'igwe ọsị nke m abụmogbenye nke m ya aka nke ọra Chiru Nneka na Chibo na Maazị Ibe ga-agba onye ụdị ego ọkụ nwanne mpa m kọrọ ama m onye ọwụ o ji ego ga-agbọ ya Umibe echekwa m na ife anyị ga-aga n'ebe a na-atụ alụ ya bụ gịnị ka anyị ga-esi wee megịnị jee were ife ọma anyị ya na gịnị ife ọlụ anyị ga-eji wee jee ụmụnne ihe Emeka kwuru eziokwu unu makwa ndị ije anyị na-eje abụrụ ije ụmụazị anyị ga-adị nkwadobe maka na onwe ka ọrụ si ewugharịa ka aka ya lewu mmadụ chọọ ya adịkwa ya na nwanne aghọta m ife ikwu nwa ya afụ maka igwe anyị eju eje nnekwute igwe ọ bụrụ ụdị nka ọnụkwa ọlụ mana ịma na anyị ejikwa ụgbọala kwesịrị ka ejiri ụgbọala wee jee ọrụ ọ bụrụ obere ọrụ Amobi o nwere ụgwọ mgbe ije weta ụgbọala ka ihe dịrị anyị mfe ka anyị na-aba anyị na-apụta ọgwakwa anyị ga-arụcha ọrụ pụta aka akpara anyị m ga-eche echiche banyere ya nsogbu anụ bịa ma akpọbụ ya aja oku takpọ dị mmanụ ka m lotara nkata anyị kpalị achọ ka m were ibe tinye kwuo na alụ anwụ anyị kpalị akpadola ọla ọ jụwakwa m ibe dị ife ahụ isi ọkapịnta lụrụ isi nke ya ebe na amarị ya ka nkọli ekwuru m ekwu si na a na-amara ama achọ nwoke afọrọ ya ụda na na-abụọ n'ụdị n'ụzọ ngene ya ka na-akpọkwa ịlọtago ka onye kachukwu gbadị anya wee mara ibe mere ụbọchị nwoke ya anakwube ndị nna ya ba aga m etinyekwu ụzọ abụrụ okwu ọnwụ agwalị m na ana m agwụ agwara m na m akwakọbago ọnwụ alụ ka anyị na-akpakwanị
maka na ibe ji ekwunya bụ okwu bụ na ọ bụrụ ibe da na-abịa taa ka ọ na-ada echi ibe na-alị alị bịa m na mụnwa na-atụ alụ na a ga-ewelukwu ụdọ ana na-abụ nke dị na ụzọ nkwọ tinyekwu onye ka onye ka Chukwu ghara ịta aka n'ọnụ nye nlekwu ana na-agba ibu gị ọka echiche ụmụ nwaanyị dị ọ na-ekwuru na ọ na-ekwu na nye nnukwu ya anyị ere na enwe nke ndị buru ji weduo ya unu ọ bụrụ na e nwere emesị bịa were onye kwugo mmịa mma ekwukwa ụmụnna dee nye ede ebidi aka onye ka nata agwa ya nọ ibe na ya kwuru ibe m kwuru ga-eme n'ụlọ na ọbịara m gị kwuru atalị m enwe nke ịma ọkwa nke gịnị gị na-eche kedu iwe ọ bụ nnọdụ anyị ọ maka Onyedịka Chukwu nwa gị obi m na-agwasi m ike n'ebe Onyedịka Chukwu nọ na-arụ adịrị ya n'elu ka nwatakịrị esi wee si obodo a bụ o nwere ife ọbụla nwa a ji wee abụrụ m na-elikwu ezigbo ma nke bụ nri ibu oge amụma enwego ebe ijere buolu ya amụma na ara dịrị onye kacha were nke a jee debe n'echiche ị n'akụkụ Onyedịka Chukwu bụ nwatakịrị akwali nna ya mụrụ ya na-agba mbọ ka ọ pụta ife bụrụ mmadụ ya ka ị na-eche ofu mkpụrụ isi ya na agwa ewekwu ibe na-eme mụ nwa ma ọ bụrụ nke a ka ị na-eche ya echezina ọkwa na ọmụmụ ya mana nna anyị ị mara otu Onyedịka Chukwu nwa isi ya n'egodu kemgbe ọ bụ ọ lọtabeghị ibe mma bụ na ogwugwu be nna m ga-echebe onye ka ebe ọ bụla ọ nọ ya nwere ibe ya emie ibe dị be nna m ga-esu ya na enwere ibe ya emie ọ pụta ibe mana nna anyị ọ bụ ịma na Onyedịka Chukwu ero n'ogwugwu sọsọ ụka anụ ọ na-eje bụ ebe obi ya niile dị o kwenyere n'ogwugwu o kwenyere n'ogwugwu ibe mmadụ na ibe dị be nna m ga na-eche Onyeka ebe ọ bụla o jere ọ ga-adịrị ya na m maka na e nwere ibe mmemme ka nkọli ọ nwaanyị ka ebu eri anyị gbachi akwụkwọ ka m kwụsị ije ụka kama na amalị m na okwukwu okenye ji achọ ibe dana ma ọ bụ ma Onyedịka enwere ibe je ka imie elu mukia ịmakwụrụ gbagba mbọ n'elu gba n'ala ụlọ akwa m nwe ọrụ ife mbata na ọgbọ m ọlụtago na onye ka m nwere n'ugwu Awụsa maka na ọgụ ndị sharia esu unu m ọkụ ekwesịgo m ịnata obodo nnatala mbe jide nke m fụrụ anya onye ka ya zọtakwa n'onwe ya ọ bụ ma nke a echezi na enwere ibe jekọ imie nna anyị pụta n'ife nna-ekwu oge nke anyị na-ekwu n'oge kịta abụrụ n'ofu ọzọ n'ụwa mgbe a onye ka ya atọ na-eche onye ka ya abụnata mmadụ ma nke echenere echiche ọ ga-abụ mmadụ ka ibe ọzọ nwee nkata ọzọ kpatakwali na ọ bụ ma nke a Papa, mama. Hi. Oh. Papa.
Get good man. No, alone you alone. Hey. No, get good. Hey, Papa. Mama. Hey, mama, board only and the board game no that. Give me so. Ha. Nga ge na chuku egosi mi iri e. Ma wa ye. Ha. Ha? Ogo sigo mo onwe am fia na. Aga na yo chuku. Ekele nu kelo ya bora nkete. Ezio. Anya kwuru na mara supanu. Mbosi aya chọgbo ka afọ ya. Ọkwuru bụ na be ma na-ede chinchim. Nna anyị na-ekwu ofu ebe. Gaji nke bụ na ofu ebe. Chelu kene gani anti. Ndị kwa ọkwuru. Gani anti. Ami ifo onye kwa na obi ezi. Amasi. I'm sure. Come and say a voice or whatever. Ni ba aba na ko nu kenke. Ni makwa na abugute na Onitsha. Chukwu san na ko to anwuru. Nobody on doing ozi. Oge na-egbulo oge na-egbulo oge dịka afọ. A ga-emezinu onye ozi Chineke nke na-akpọ pastọ ya ụkọchukwu. Nwa m ije mego. Bịa, anyị ọdụkwa gị mma. Gịnị kwụ n'itiri ya na azụcha mụ aka? Ọgịnị. Ya nwere nsọpụrụ. Onye ọgịnị. Nwoke. Ọgịnị. Nwoke. Ezi m ebe a na-agabela onwe m nwa gị nwoke tụọ m okwute n'azụ nke na-ekwu na ọtụ m okwute n'azụ ọcha mụ aka ọ ka esi eme? Eziokwu. Ọ gwasị mpa ọ bụ nwoke isi nna ya. Onweghị mere ya. Abata n'ụlọ ka mụ na ị ga-eme. Ọ gaghị. Gị na nwa gị nwoke emene. Nwa gị nwoke bụ onye dị ka Chukwu. Chineke eji elu ọlụ. Ọ ya bụ onye ozi Chukwu. Bụrụ onye tere mmanụ n'isi, nya ude nsọ ụkwasị onye na-agbasa ozi ọma Chineke. Mbụ onye dị ka Chukwu. Onye dị ka Chukwu nwa gị. N'ezie anya ọfụma. Kpachapụ anya. Maka na ọ eweta gị ngozi n'ezinụlọ gị. Anụgo m ihe i kwuru. Chukwu nọ n'ọlụ. Ụwa dịkwa egwu. Papa? Nne ụkọchukwu. Udo dịkwa. Mma enwe ebe nchetara. Udo dị. Ekene nna ya ntị. Ihe niile dịsi mma. Nna m anụgo m isi rapịa. Akwụ gị n'azụ na-aga n'iru Jehova bụ eze. Enwe m gosi ya gị. Mana ka njenụ ka m ihe na akwa na ije eteka eziokwu. Ije eteka o. Papa. Ọ dị mma. Akpụrụ ebe ayọ Chukwu na ọ na-akpụrụ na-atụli ya nzu na-ọgwụ ndị ichie na-efere akwụ. Mana ha nwụrụ anwụ ma efere evu ya kpọm n'ọkụ. Ebe onye ya adị ebe ebe. Ka mma nke ndị be oke elu ka m gbara maka ọnwụ na mgbe na-afụsị oke elu ọsị m na nọọsụ kwa ọrụ ebo nọọsụ nnọba ya. Nwa m, ya ghọtara ife na-eme. Ịma bụ onye bụ isi nsogbu na-eme ya. Onye ma mee nnọọ nsogbu o ji weta obodo na nnọọ. Onye dị ka nwunye. Legodo onye ji ego niile ọ kpatara na-eme mmemme akwamozu. Kedu ebe ife ọzọ chọzi ka o mee? Ị na-ekwu na egwu niile na onwe nnọọ nke ka mkpọrọ na nna ya nwụrụ anwụ. Nna napụghị n'okwu a.
Biko wee chọka njụọ gị. Ka ị maka be ndị be ọrụ ahụ si chekwa mkpọlụ ebe a. Ma ga nwụọ ọgwụ ma ga nwụrụ ọnụ nnọọ nke ndị be ọrụ ahụ si. Ọ na-abụ ka isi n'ọkpa. Soro n'ọkpa na. Ọ sịghị ịbata, amụrụ na ịbata. Sị mmadụ kwalụ mmadụ ọkpa nwunye. Ka mmadụ ka iso n'ọkpa tupu ị nabata. Ọ dị mma, ọ bụrụ echi m ga-aga. Ọnwụ dị be anyị gasị na ebe a na-akwụ ebe a na ọgụ kasị nkụ. Onye dịka Chukwu? Papa. Ị na-ezu ike? Abụ na ike gwere. Ngwa na-ezu ike. Ka nje na nke ichi ọnụ egbu na enwere m. A na-agwapụta. Papa. Omekwa aga. Papa, nsogbu anọrọ. Mba m na-ekwukwa ọ ụtụtụ echi nka otu echi nnọọ ntọrọ ụdọ nnọọ ọ dị mma ọ dị mma ma anyị nwere nchọrọ iju dị ka ndị ibe megasịrị mgbe mmadụ nwegasịrị n'obodo anyị ezorubokwu ụkwụ jebe leleba ofu na ofu na eziokwu agatụgonu m ndị ga-agata mmadụ ọnwụ ka nkụ a na-anwanwe ebe a nwe ọ bụ ebe a na-ekwu eletakwala ihe ego na ọkpụkpụ agala ọ na-ada ọkpụkpụ agala ọ na-ada abịa na nka akwụkwọ agala a na-adara abịa na nka mana mgbe na eji anụtụ ya ọ gara ọkpụkpụ ọ ga-abụ mgbe ahụ onye kwere ọrụ kata baba m na-aga papa maka otu echi ka m ntọrọ ụdọ Nna m ọ dị mma Chukwu anyị eduba ọkwa eze m onye dị iwe eje o nna m gbakwa mbọ ife na-eje akwụkwọ dijeti ife ọma onye ka eji nwa ya okwu okolo juru obodo ma anya na-achọ nke okolo juru obodo ma anya na-achọ nke jebe nnọọ ọ dị mma mana onye kachukwu enwekwana ibe dị mkpa nke ị nwere ike igote nwụrụ anyị igwe nzikọrịta ozi ekwentị ọ kakwana mkpa na inye akara eji aja ama m enwe ibe mere ka anyị kpọọ ana-atụsị ife mme ma nnakọtara na-akpọ ọnụ m n'ozi m nke ka ime jadua na ọda nọ nzu na ọ dị mma ọ dị mma ọ na-akakwanụ mma ọkwa na ịchọ akwụkwọ ebe m ga-ede ya bụ ife ọ nnọọ ịchọ akwụkwọ ka ọ ya kadụ mma akwanarị aja iri ha na-alụ aja akwanarị aja ụmụaka ka mma okilikili asatọ okilikili atọ asaa ise abụọ abụọ ịsaa isii na otu papa edego m ya dị n'elu ọ na-apịa nne ya kwadobego ọ dị mma ndị otu ya na ha nọ ebe a ka ha ma na nne m gakwa na ma nna ya akarịgo ogo mbuga egwu
nna anyị ka efe ọzọ nna anyị ka m nweta n'unike ile ka iwe nwụọ n'ọgwụ onu nna anyị emekwana mefe o biko ka m nweta n'unike ilie o nna anyị Ah.